Ọhaneze ndị ọma, ụtụtụ ọma nụ, ịsaala chi, ịbọọla chi. Kedu oge anyị nọ na ya kịta? Anyị na oge eji wetere gị ihe ahụ isi ike gbasara ahụ anyị, ndụ anyị, ka anyị ga-esi jikwa onwe anyị ka o nwee ike ịdịrị anyị na mma, ka anyị hapụ ịdị na ya mgbe ọbụla. Chedekwa na anyị nọ n'isi vidio telivishọn. Aha m ka bụkwa Ọrụ Doris Ifeoma. Ọ bụrụkwa sọ nwa n'ebe a dịka unu si mara mụ na onye otu m nọkwa ya. Ngwanụ kelee na ọhaneze ndị ọma. Igbo bụ Igbo, ekele m unu. Asị na agụ ya ụzọ agụ ya ọnụ, agụ ya ụzọ ọnụ eyelu. Onye pụta n'ụla ụtụtụ, ọkụkọ chụba gị ọsọ, ịgbaba maka na ịmarụ na opula eze n'anyasị. Asịkwa m egbe belu ugo belu nke si ibi ebe na ọrụ ogosi ebe oyi ebi, Ogosi na-ebe ebi maka na ọ bụrụ n'isi mụazị ka oyi ebi. mba. O wee bụrụ ya, asịkwa m nke onye tinye azelu, ndụ mmiri ndụ azụ, ụtụtụ ọmanụ. Ama m na unu larụ ọfụma. Anyị kene Chineke maka na anyị lara teta, maka na ọ dịrị ofecha. Onye si na ọ dị fecha, anya mụchie n'anya mụchie ka ọ ghara iteteta ka mma na ọ dị fecha. O wee bụrụ ya bụ n'ebe anyị nọ ya bụ na ụtụtụ ọma nọ nke isi mbido telivishọn, ebe anyị na-ekwu gbasara arụ ike gị, ka o ga-esi dị mụ na gị na-abụ maka anyị ga-esi bie ogologo ndụ, ka ndụ anyị wee dịla anyị mma. Ọnya ka anyị na-ekwu maka ya. Nwee sị na ọ bụrụ na o nwere ife ị na-eme, ị na-akwado ịgba akwụkwọ, ị na-agba nkwụ, ị na-akwa ozu, akwamozu anyị na-ejekwa cheta bụ nke nwere afa nna sọnem n'ọnụ oyibo, maka ọ bụrụ nlu ebe a kịta nsara aka ka onye na-ele ana nna ya. Nke anyị na-eje bụ nke nwere sọnem. Ọbịa bụrụ ya, ọ bụrụ na ọ nwere ife ịchọ ka ụwa mara onye ịbụ, ka ego siwapụta ife ị na-alụ, chọbekena anyị na jee na webụsaịtị anyị www.isimbido.tv. ọ bụrụ na ọ na Facebook anyị bụ Iru Akwụkwọ, jekene n'isi mbido TV. ọ bụrụ na ọ na nnụnụ ọgba ama bụ Twitter, jee n'isi mbido TV. ọ bụrụ na ọkwụrụ ọcha bụ Instagram @isimbido TV. Anyị sonyeli gị aka na-awụ iru na azụ. Ịma na anyị ebulugo bata ụwa amalịghị, solu na ndị na-aga aga, solu na ụmụazị na-eme eme, ezozina pụta ka anyị malị. Kedu onye gị na ya ka nọ na ihe n'ụtụtụ ọma nke taa gbasara arụ ike gị? Lọlọ Ugomba isi mmiri ịkaba arụ tinye ya 1 n'igwube okodu ụmụ ojii. Tinyelu m ya o, maka na gịnị me onye ụbịam enu na-ekwu ya. Nne m ochie kwa bụrụkwa mụ akụkọ o si n'ọnụ m, na nne m ochie si na onye ụbịam ada azọ ọma ọkachie chachacha, na o were akpụ mesịa ọgarị ka o ya eji kachi gbọ. Tinyelu m ya Lọlọ Ugomba isi mmiri 1. Ekenekwa m unu ọzọ, nwesị unu nọsikwa ike ka unu marụ nke anyị ji maka ya wee bịa tata. Nnọọrị nne ugbo ndị ọmụ na-ege nne n'ọnụ ya, maka na ọ na-aka mma ka ịnụ ya from onye na-ekwu ya anyị na ya nwa afa. Ịnọ nna ka o si kọwaa ya na onye ụbịam anakwa aza ọmọkachi na na-akwa eji ọnụ etinye azụ n'ofe. Na ihe anyị na-ekwu maka ogene, anyị na-ekwu maka ahụike gị, ka o nwee ike ịdịrị gị na mma, dịrị anyị na mma. Maka na mgbe mmadụ ejighị ahụ, ọwụ ego ha ga-eji dozie ezinụlọ, zụta ihe ụmụaka erie, ewerezi ewere na-agba ọrịa, na-agbagharị. Ọ bụ sọsọ ego ahụ, mbugharị dị n'ime ibugharị onye ọrịa. Chukwunna anyị jụkwara ya ajụ. Ahụike anyị ji adị anyị mkpa hụ anyị kpetere na ọ na-adị mma iji na ngwa na-achụ ewu ojii tupu chi ejie, maka na chi jinara gị ịma afụ nkwe ya ọzọ. Ahụ isi ike dị anyị mkpa. Ahụ isi ike ndị Igbo maọbụ onye ọbụla ihe Igbo na-adị na mma, ọ dị anyị oke mkpa, maka anyị na-achọ a na-akpata atụfuo, anaghị eji aba ọgaranya. Anyị chọrọ ka anyị na-achịkọta, ka anyị na-ebi n'udo, ka ọ na-adịrị anyị na mma, dịkwara ndị na anyị nso na mma. Maka na anya mbewa ime bewa, isi na ị gaghị agbasaghị gị, onwe ka mmadụ so danara n'ụzọ kịta, ichefu ebe ahụ na-aga, ị gaghị ama mgbe iji tinye aka ka e nyere onye ahụ aka. Ya ka anyị ji na-asị
kedu ụzọ anyị ga-esi na-elekọta onwe anyị anya n'ụbọchị taa. Anyị ga-etinye anya tinyekwa ọnụ ihe gbasara mkpụrụ obi anyị, ka anyị ga-esi na-elekọta ya. Dịka ọ dị ugbu a, anyị ma ihe anyị nọ n'ime kịta oge, ihe anyị ma anyị na-asị anyị gaghị asị na ihe na-esi ike, mana anyị makwa na onye ọbụla nọzi na-ama ka o si ama na-ejikọta onwe ya ka o wee zuore ya. Ọ gaghị adị ma ị na-akpata na-atụfu ya n'ebe ị na-agwọ ọrịa, ma ọ ihe ị ga-erite n'ọnụ nke ịma ahụ eji na-asị eme ka ị mara. Onwekwa ka ihe chọọ ka etinye akpa anya n'ụzọ nke na-emetụta gị na-ekwuterọ imekwa ka anyị mara. Lọlọ, ngwanụ, kedu ihe gbasara mkpa ọ dị ịhụ na mkpụrụ obi anyị a na-elekọta ya anya ọfụma ebe a anaghị eji anya afụ ya? Daalụ nne. Igbo bụ Igbo, ife anyị nọ ya taa bụ gịnị? Iwu kwesịrị na anyị ga na-edobe gbọ. Iwu kwesịrị na anyị ga na-edobe ka anyị wee chekwaa mkpụrụ obi anyị. Nya ife anyị kwesịrị ịdị na-eme ka obi anyị wee dị mma, wee dị ndụ, wee bụrụ ihe siri ike, ka ọ ghara ịgba maka ọgbabinarị anyị. Ọkwa ya bụ na ikpeme afọ anyị bụkwa ndo. O wee bụrụ ya, kedu ife o kwesịrị? O nwere ajụjụ ụfọdụ ndị jụgasị mụ, mmasị m rinne m wee sị na mma eweta ya n'ife onyonyo ka anyị gbalịkọ ọnya bụ ajụjụ. Maka fajụ m lọlọ sị m, kedu ka mmadụ nwere ike isi wee na-edobe obi ya ka ọ na-adị mma? Nke mbụ, mwesịa na ihe menụ nri ị na-eri, nke ndị oyibo kpọrọ ya diet. Otu a ka ọ dị. Ihe akaba arụ wee nata aka na nri ọbụla nwere starch ma ọ bụ nri akpọ carbohydrate n'ọnụ oyibo, na-erikarị nri nwere protein. Nne, kedu kene ndị nke bụ carbohydrate a? Maka na ịma na asụ anya n'oyibo na ọla ada aghọtachazi. Kọwa kenelu lọlọ agara skuul. Lọrọ agara skuul, etiwara slate mana ọ gara skuul. Agụrụ akwụkwọ m na etiwara slate. Kọwa kenelu maka na asị carbohydrate ife anụnwa, carbohydrate n'ọnụ oyibo akpọrọ anyị mana ejebara n'ọnụ oyibo lọlọ aga m aghọtachazi ya. Na afọ asụbago carbohydrate nwa na ekwesịghị ịdị na-ewepụnata aka na carbohydrate. Mwesị gị nwa bụ ndị oyibo aka inyelu m aka tulikenelu m sị m, kedu ife bụ nri ndị nwe carbohydrate ife nwa asị sie erizi na ka m nwasokwuru nwa na nchọkwa ka mmalị gbọ. Lọlị makwanụ na ahụ mmadụ dị iche iche. O nwere nri ga na-eri si na ị na-ewetu n'aka ihe gbasara kabọ, ịmahụ na ka ị esirikwa ya nke ọzọ anwakwa ọ kaziri gị mma na irizi nke anwa na mkpụkwa kabọ ahụ. Nwekwara kabọ ọhụụ n'ime ya. Ịmagoro mgbe aha leta na-asị gị na nri mmadụ ga na-eri na gị na-eri ihe dịka ji ma ọ ị na-eri osikapa ma ọ gari, akpụ na carbohydrate ọwụ na ohiri nne n'ebe ọ nọ. Mana o nwekwere onye dịka onye were plantain i werezie nke chara acha, ịhapụzie ya iri ya mgbe ọcha bụ acha, hapụzie ya ọcha acha, ịbanyekwa n'ebe kabọ ọwụ dị. Ekwefughị ha na-ekwu okwu ya. Mana ihe mere n'ụwa ahụ mmadụ dị iche iche. O nwere ga na-erikwa ya, ọ riche ọ chọkwa ihe ọzọ ga-enyekwara ya aka butuokwa ya kabọ. Ma o nwere onye ha anaghị aṅụ ihe ndị ọzọ ga na-etinyekwara ya, maka na a sị na end product of it ụkwa shuga aha na-ekwekwu ya. O nwere onye ahụ agaghị na-aṅụ ihe na-atọ rịrịrị, mana gị nwa na-eri eri na-aṅụ nke ọbụla ya ụwa m ị na-asawa ofe ihe ahụ ka anyị na-eri. Ọ bụrụkwa ofe ihe ahụ mmadụ kwa iche iche ka anyị sikwa na-ekwu. O nwekwara nri ga-aba, o nwere ka ahụ mmadụ ga-adị itinye nri ahụ n'ọnụ, ihe dị gị n'ahụ enyere gị aka gbarie nri ahụ, dosie ọnọdụ ga-adị gị mma na nke ndị oyibo kpọrọ enzyme. Ikputere ya, o nwekwara ka ahụ gị ga-adị itinyekwa ofu nri ahụ n'ọnụ, ọ bụrụzikwa nsogbu nyere onye ahụ. Ihe niile a na-ekwu ị ga-agba mbọ chọpụta nke ahụ gị nke na-adịghị ahụ mma.
nọ na ọ bụrụ na anyị akwụsị ọ bụrụ na ya maka na ife anyị na-ekwu ịma na ife anyị na-ekwu bụ iwechere ti obere iwu anyị kwesịrị ịdị na-edebe maka mkpụrụ obi anyị ka ọ wee dị mma ka arụ wee dị ya mma ka ọ ghara itinye anyị na nsogbu ma ọ butere anyị ọya ewesị anyị na anyị ya esepụnata aka onwe n'ofe ebe carbohydrate nwanụ dị gbọrị dịka ji osikapa akpụ garị ụmụnne a sị na kabọ ihe nwanụ gbọ erika na ya n'ọnya ka anyị esepụnata aka na ya na nke anyị ya na-elikarị bụ ife nwee etinyere tin mana tupu anyị gaa n'iru kọwaa ya ihe gbasara protein ahụ anyị ga-agbaje obere ezumike anyị cheta anyị gakwa n'iru kọwapụta ihe protein ahụ na ihe ndị ọzọ so na ya ka o nwee ike inyere anyị aka na idozi